Archdeacon nke Archdeaconry Achala bụkwa Vicar nke St. Nicholas Anglican Church Achala, Venerable Gilbert Nwankwo akpọkugo ndị otu Kraịst bụ ndị nna ka ha zere ihe ọbụla ọnụ kpọrọ agwa ọjọọ ma makozie ịdị na-ebi ndụ ezi omume iji mee ka obodo anyị kawanye mma. Venerable Nwankwo onye kwupụtara nke a na okwuchukwu ya maka mmemme ụbọchị ụka nna nke ya bụ ụka lụtụrụ aka na ndị nna kwesịrị iji aka ọkụ naghachikwa n'ịdị na-akpa ezi agwa kwesịrị ekwesị iji wee gboo ọdachi dịgasị iche iche nke a na-afụta n'obodo anyị taa, bụ nke ọ lụtụrụ aka na ọtụtụ n'ime ha na-esi na ụmụaka enwetaghị ezigbo ọzụzụ site n'aka ndị nne na nna. Onye nta akụkọ anyị maka ekpemekpe Amaka Chibuzo Okoye ji akụkọ a n'uju ka anyị sonyere. Onye gbarụrụ iru nyere ndị nna ụfọdụ ndị nke na-arapụ ihe kwesịrị ha ga-eme ma nyefee ha ncha n'aka nwunye ha. Ọ rụtụrụ ndị ahụ aka na Chineke mere ha ka ha bụrụ ndị nna n'ihi na ha bụ ndị ga na-ahụ ọdịmma ọganiru ka ụmụaka si eto ka ha wee soro ụzọụkwụ ahụ wee too ma bụrụ ndị okwu ha ga-abụ nke eji eme ọnụ. Ọ gara n'iru ma lụtụ aka n'ihe gbasara ịhụnanya ma na-akọwazi na mgbasa di na nwunye nke dị n'ụwa n'oge ugbu a bara ụba, na-asịzi ndị nna ka ha jidesie ịhụnanya nke izizi ha nwere ike ma neba anya n'ime ime ma chegharịa echiche obi iji wee fụ na nsogbu ọbụla nke pụtara n'ezinụlọ na ha na-eweta ya n'isi njedebe. N'otu aka ahụ ka onye otu ndị Christian Fathers Fellowship na ya bụ n'ụka bụ Chief Peter Anene dọrọ ndị nna aka na ntị ka ha gbasoo ihe ndị ahụ kwesịrị ha ga na-eme na ezinụlọ ma yọọ ha dododo ka ha ghara ịbagide nke ahụ ga-abute esemokwu na ọgbata uhie nke na ezinụlọ na-ayasazi ayasa. Mgbe ọ na-ekwu okwu nke ya ka onye isi oche 2024 Fathers Sunday Planning Committee bụ Maazị Ogochukwu Nnakwue kenere Chineke maka onyinye nke ndị bụ ndị nna si na onye nna bụ okwu ka a kpọrọ ha ma yọzie ndị nna niile ka ha dị uchu ma jidesie Chineke ike n'ihi na mgbe ha na-eme nke a na ihe niile ha kwesịrị ime dịka ndị nna na Chineke ga-enyere ha aka ha na-emepụta ya. Abụ Amaka Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS.